Ọhaneze ma ọ bụla Okongwu Dibia nna adị sie ya akpọ iti akakwa aka na-arụ anọnụ m ebe m na-ezu ike wee nyokata wee fụ ihe na-akpọtụ n'efere mbụ ụwa sị na Akwa Okuko kpụnyere Okongwu Dibia efi dị ndụ wụkwa nke nwụrụ anwụ na na-abịa n'okwu a na-enwe efi dị ndụ nwee nke nwụrụ anwụ efi ya dị ndụ mana amara m na Okongwu Dibia ka akpụ ya asị ya akpụrụ ya nyakpụ mmadụ mana ọ bụ na o si na adị Okongwu Dibia bụ onye kpụ efi 2024 ihe ya na-etufe Okongwu Dibia na-etu na ọkpụ efi 1 2024 maka na ọ dịrị izi ọ dịka Akwa Okuko na-akwado mmemme m nwa amachara ya bụ akụkọ anaghị na-ekwe m akọ biko ebe ọ bụla isi nweta vidiyo kaba arụ share bịa kaba arụ na subscribe na channel a ka onye ọzọ na-afụkwa na ihe na-afụ n'efere mba ụwa aka m nọ n'ebe na-eli olili onye nwe anya m anaghị na-apụtasị ọfụma na this year bụ year of enjoyment ska nwere hela wee na-ekenekwa ndị na-subscribe na ndị na-watch ka na ndị na-eshare vidiyo anyị biko na ofu Okongwu Dibia tubeni okpu efi gwa mana ihe dị m surprise bụzi kedu ka a na-akpụ efi Okongwu Dibia na-awụ ọsọ erekwa m na oyeji aka nwere ya na nku nwere ya na mpi ka ndị na-akpụ efi si akpụ ọ na-awụ ọsọ na-awụbe njọ mana Okongwu Dibia ahụ amaka akwa ya nke ebido disi ekpu ebi ya efi ekwu na o nwere vidiyo m mere ntị na Facebook page biko kaba na-arụ nenene ikwu m ekwesị na disi dị ka isi ya dị Okongwu Dibia mma yes akwu m ya asị m ọ dị ka ebe chi ya dị mma disi esi kaba arụ ka ọ gbanwee maka na nga ekwele ya na nkwa o nwekwa ike ịga bụ nga maka anaghị amachasị ihe niile amacha biko inweta vidiyo na kaba arụ tụsa ya ka onye ọzọ solukwa gị na-afụ n'ihe na-afụ n'efere mba ụwa n'ụbọchị nke tata biko Okongwu Dibia ebe ọbụla nna m ka na-egbuchapụrụ gị na-asị gị nna ikwugo vidiyo nke ọzọ ime kwuchaa maka ya nsị biko na ọ bụ na ishere gị mmadụ isi ya enwe ike reduce your jail term from 5 years to 2 years ịkadekwe ha na-emekwa ọfụma till June this year ọnwa isii nwere ike wetu that jail term gị to gịnị 2 months ma 1 month biko nụ celebrate ewute Okongwu Dibia maka ọ dịrị izi mmadụ anyị Akwa Okuko na-ese mmadụ anya kpee ya efi onye maka unu na-afụ n'ihe anụ nwaanyị na-ekwu maka Fulani herdsmen ihe niile a na-eme n'ala Igbo anyị ọ akpụnata efi unu achọ one land nye ha ebe ha na-azụ efi onwe ha na-ekwu okwu onwe ha ya pụtasị ihe ha na-egbu ndị be anyị ka eke ozi mana unu niile maka unu niile bụ ndị gịnị unu na-enwe ebe unu na-azụ efi iche unu kampụzi ya ndị Fulani a na-enetele unu ya anyị mana ndị Hausa bụ onye ọkpọta nwanne ya biko si nebe anya bụ okwu anyị na ọ bụrụzi ihe mmekwu n'ụbọchị nke tata na chi ejibe oche ka mma mee na wabe m ka m kwukwuo ụzọ ma azọ nye ụkwụ na gọta biko nụ happy new year everybody ka ọ dịnụ efi a ya dị ezigbo stọbụ nna ibe a bụ ehi nye gị ka ị wee sọpọtụ ha wee na-akwado ya bụ mmadụ bịa ka ha ka esi na-anụ aja na-agbamụkwụ n'ọnọkwa ihe anyị na-eme ọnọnwe nwepụtara na nwa akwa bụkwa akwa ya bụrụ ebe ihe ọ ya erigbe mụ na adọkada ndị mekarịsị on 5th o road to ike n'ụlọ bịara efu ya nweta ndị abịara ọ bụ ọkwa obere efu ọrụkwa mmiri Okay, I'm done. Yeah. Coco.
Si just kwa ike ka esi ọrụ moto. Push am because of car, push am. Push am. Ka ya esi bute moto agba isi. Ka ebute di moto azụ. Ka moto di ya. Ọ na-ebe. Ba daina. Si bute di moto nso. Happy New Year. Maka ka efi asi di okwechi final. Ya Bishop ife ahụ ife eje eletriki. Ọ bụ nwa mepepe. Mo adopt ese ba abanye di moto. Anyị na-egwe moto alụ ada ife anyị si butezie moto nso nso. Ọ na-afụgoni ya a na-ekwukwa na-eme on 5th o road lito oke ị na-ege ntị alụsị afa so o road lito oke on 5th unu na-anya efi ka abịa ibu na gaba azụ nsogbu adịrị ya si bụ igodo efi na moto eche na ịbụ ụbịam ọsọ ịkpọba n'ọnụ ọgbasa dị Okongwu will be moving forward na-akụ ọ bụ na mkpọrọ ọnwụ na-egbu mmadụ last year 2020 ka nke ya nwụ mana rada a na-akpọ n'ọnụ na-emeki more money na-enwe more love na-aga more viral ichekizie mụ na ime onye ike gwụ m onye fedi anatara m this guy ka moto ngwa sumodoni ya nluzie ka ọlụ fasiva na efe Okongwu Dibia adreesị ebe ife na-adịkwu sumodie ka ọnwa ife ụnụ ka ọ dị 2024